Iji nọmba kwa iji nọmba that overall bank managers. Ma nọmba ma akara ekwentị ya o, ma data ya ma credentials ya niile. Ọ nọ nga ihe mere mgbe ị ma na epostola anyị ọ bụ anyị nwa ga-adịzi in charge of Ụmụomenike Community Bank. Ọ ebe ahụ ka anyị gaji ọrụ ugbu a. So ihe anyị ruo ugbu a ka anyị ga ka anyị nwee ike anyị download all the files. I accreditate. I know, I know. Ngwa ka anyị gawa n'oge anọ n'oge. Tupu m echefu Dangote. Ọ kwụla ka ego ya abatala. Ọ weela? Ngwa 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 anyị ga-agaga sign ya. Let's ka anyị discover the money. Lee ihe ụmụazị na-aghọ nga, lee ihe ha na-aghọ. Bankị kwa pastọ bankị ya mgbe enwe ihe ụmụazị a na-aghọ. E nwere ihe ụmụazị a na-ezoro m n'ụlọ na-eme ama ha. Ee, lee ihe dị ihe a kwa ịhụrụ ụmụazị na eje ha akwapụ, eje ha akwapụ. Ọghọm nwa rie gị isi. Mistake a mịa gị mmiri ga merie. Iji mmiri awụkasị m n'ahụ. Etiwakwala na mela tilalo. Ọ mmiri nkịtị ka awụrụ gị ihe gị na-etigharị ka awụgara gị ọsọ ọcha n'anya. Ihe mmiri nkịtị na-awụ ụmụazị ha na-amali elu. Ihe mere weta ata awụọla gị mmiri, ọ ga-agbanwe akwa. Wuru wudejọrọ ahụ ịsa na ahụ taa. Ihe awụrụ mmiri ọgụgụ na-atụ ụrọ gị bọmbụ ị ga-eti ya ya. Eti ụlọ melalo. Ala be nna kpakpa gị oburu n'isi ka kpara n'ịkpa akabọ. Ọ dịrị ihe nke a. Ọ ka amụ mma na okerezi ma ofu okoro gwụrụ m ihe a karịa na ịsụrụ ọbante sụba ọbante sụsịa sụọ kroshet n'elu ya wee wee yọọ mmiri ọyọ nkwụ yojuo m ihu. Mbakwa ihe ahụ dịkwa mmiri ọjọọ, ihe a mmiri wezere ụwa ọ bụ efe ya ole efe gị ebe ọwụ. Agala akpọ keshi. Igwe ga-anụ nke a, obodo anyị niile ga-anụ nke a. Unu ejule ndị ara eche m sị uwe na sef oguzo eguzo ọkwa.